Ọhaneze ndị ọma unu asala chi. Asị m nke onye chiri ya zere o ji ngaji eri cheta onye ji aka na nketa abụmọ ndị afọ 26 nke ọnwa Eprel afọ 2021 ka anyị kụọ ya gbodom gwomgwom n'akwa akụkọ nke taa. Chinonso Ugorji bụ aha m, CPC onye Nkuka. Sachidema gị nọkwa n'ebe a onye na-ebipụta akwa akụkọ Nigerian News Guide ọgwụchala ka ọ dị ugbu a eme ka iji doo anya banyere isekwu ndị a ga-enweta akwa akụkọ dị iche iche n'ụbọchị taa. Sachidema gị ịbọọlachi. Chinonso Ugorji CPC bọọlachi ndị Imo steeti ndị nwemni bọọlachi ndị South East ndị Igbo aje ọnụ bọọlachi ndị Nigeria ndị nọ ebe niile na-ege anyị ntị n'ụtụtụ ọma nke taa. Ihe anyị ga-eji adị ndụ ihe ga-abịara ya n'ụbọchị taa ka ọ bụla ga-egbu anyị Chineke kwulesa ọbịa anyị nso. Ndewo nụ gị na anyị ntị n'olu. Ndewo ya gazie. Kpọmkwem na Vanguard ka anyị hụrụ isiokwu ndị a. Boko Haram ọchịchị etiti ga-ekperịrị ndị ọrụ Bureau de Change anwụchiri anwụchi ikpe n'ihe ọha na eze ya ka Ndume na-ekwu. Ọchịchị ala anyị ga-atụlegharị ụgwọ nwa ndị ji ọkwa ọchịchị n'ala anyị n'oge na-adịghị anya ya ka ụlọọrụ Revenue Mobilization Allocation and Fiscal Commission na-ekwu. N'ihi enweghị nchekwa, Naijiria nọ n'oge ihe isi ike nakwa n'oge tara akpụ ya ka Okowa ọmụ agege na-ekwu. N'ihi enweghị nchekwa, ndị gọvanọ South East akwụrụ n'otu ahịrị ha na ndị mpaghara South West ka anyị hụrụ na Vanguard n'ụtụtụ a. Ha kwụrụ n'otu ahịrị onye ha kwuru so na ha ga-aga n'ihu ime ka ebube agụ wụọ otu ọrụ nchekwa nke ndị South East. Onye kwuru ha echi gara aga n'Enugu na nzukọ enwere ha ma ha ma ndị ọhaneze ndị Igbo ma ha ma ndị eze ndị ụfọdụ ndị nwere aka oke na ihe gbasara ọchịchị n'ala Nigeria na ala South East gbaa gburugburu. Amatekwu nọ ya anyị na-ekwu okwu ka ESN na-ekwu okwu ebube agụ ta n'ime anyị na-ekwukwa ihe anyị kwuge kemgbe izuụka ole na ole gara aga ọnwa ole na ole gara aga ihe mejiri eji akpọ ya nwa mma ịhụ na ihe daga na gwodom n'ebe niile anya mmiri ụzụ akwa ihe niile na Chineke ya rị ka ọ ga-asị ya bịa ọsịsọ bịa kpọrọ anyị ọtụ ihe dị ndị ka a ga-etinye anya n'ụbọchị taa ka anyị na-aga n'iru Chinonso. Ọ dị mma ya gazienụ. Kpọmkwem na Disọnụ ka anyị hụrụ ndị nke a. Ndị uwe ojii steeti ga-eme ka ọnọdụ enweghị nchekwa kakwuo njọ ya ka onye isi ndị uwe ojii ala anyị n'oge ochie Idris na-ekwu. Fayose egbola ọchịchị etiti ebubo iwe n'ọrụ ma na-akwagidekwa ndị na-eyi ọha egwu na ndị ọkpa egbe. Ibekwe ndị ọkpa egbe egbuola ndị ọrụ nchekwa 8 na steeti Rivers. Ndị ọrụ na ngalaba okwu iwe aṅụọla iyi ịga n'ihu na mfanye aka n'okwu tụtụrụ okwa mgbe ndị gọvanọ 35 were n'ala anyị tinyekwara ndị isi oche ụlọ nzukọ omeiwu steeti dị iche iche penyechara aka n'akwụkwọ nkwekọrịta ha ka anyị hụrụ na The Sun n'ụtụtụ a. Ndị ASUP ndị Juson ya wụnụ ndị na-ahụ maka ụlọ ikpe akwa ya Pasan nke ahụ Juson nke Pasan n'ihi na anyị anọla ke ndị ASUP n'oke ndị Pasan wụ ndị na-arụ ọrụ n'ụlọ nzukọ omeiwu Naijiria gbaa gburugburu. Ndị ke Juson wụkwa ndị na-arụ ọrụ n'ụlọ ikpe niile nọ n'ala Naijiria. Ihe a debere ihe niile emebiwo ya wụrụ akwụkwọ nsọ ya sị mmadụ na-emehiewo ọ dịghị onye ruru otuto Chineke. Ndị ọchịchị niile agharịpụla anyị nwaanyị n'ala fọ anyị aja n'ọnụ anyị na-etizi ebewo Jehova nwere ụwa biko bịa ọsọsọ. Olee mgbe nsogbu nke ụwa ga-akwụsị? Enweta ka ọ dịghị mma ọnọdụ ọjọọ na-aga n'iru enweghị ihe na-aga aga emechara bido ibi ego Emilio nwaanyị na-ebi ego Emilio ka awụzi Nigeria kọntrị na-ebi ego Nigeria ama Chinonso ọnọdụ anyị nọ na-agba m anya mmiri nsogbu anọ anyị ga na-aga n'iru ka anyị na-aga n'ihu n'akọ n'ubi onye bịara n'ụtụtụ taa. Kpọmkwem na Daily Post ka anyị hụrụ ndị nke a. Ndị ọkpa egbe wakpola otu ụlọ ụka na Kaduna gbuo ndị gara ife ofufe n'ebe ahụ. Ịnụbekwe ndị ochie ihe wakpola otu obodo na steeti Benue gbuo mmadụ 17 mere ọtụtụ ndị ọzọ ahụ. Ibekwe ndị ọkpa egbe atọrọla onye nwere ụlọ oriri nwunye ya nakwa mmadụ 7 ndị ọzọ n'Ogbomosho.
Pantami ndị ndu otu okpukperechi alakụba apịasala ndị na-eso ụzọ Kraịst maka ịkpọ ụlọọrụ DSS oku ka anyị hụrụ na Daily Post n'ụtụtụ a. ịhụnanya ya ga-abịa n'ala Igbo ndị otu anyị ndị ụmụnne anyị ndị gọvanọ anyị ha na-ele ndike na-akpa ike bụ ụlọ anyị ya dịka bahọgụ ya dịka laha n'iyi ya dịka gbucha ha gị ga na-ekwu okwu Pantami ka sọ pata peteri amamihe akpọga peteri atụtụrụ ndị mmadụ a na-eme niile a na-etinye onye awụ onye ụka okpukperechi na-egbu ka mmanya kemgbe ụwa amamihe mere na ndị ụlọ nzukọ sineti na ndị ke reps ndị ke mere nyocha tupu eme ya minista n'ala Naijiria achọpụtaghị ihe ndị a ọtụtụ ndị mmadụ ma ụlọ mba US enye ya gbachibido esi ọ batakwala etinye ya dịka onye otu ndị a na-akpọ terrorist na mba ụwa gbaa gburugburu abịakwa eme ya minista a na-ekwu nwepụ ya enwe ebe ọ ga-awụrụ ịhụ na nwaanyị nke Kemi Adeosun ọ raha ahụ ihe gbasara mpekele akwụkwọ NYSC nwaanyị ji nwayọ gba arụkwaghị m onye ka asị na ya ga-anwụ gị hụ na enwere ihe abịaga ha n'ala Naijiria enwere ihe a chọrọ hụ andọ ihe a ka ndị mmadụ ji na-ebe ebewe ka anyị chekwa n'obodo anyị ka anyị chekwa na South East ka anyị chekwa na ebe dị ụta ka anyị chekwa South West ka ndị aghara iji ike laa anyị n'iyi n'ihi na ndị a ụka alakụba na-egbu ka mmanya nwere ikikere ịmụnye obodo ọkụ nwere ịnụ na ka ekopụtara ogbomoshọ nke Kaduna ha ga na chọọchị tụtụrụ ndị mmadụ otu bishọp kwuru mgbe gara aga sị na ụdị ndị mmadụ a na-anaghị ekwupụta na ụlọ akwụkwọ akụkọ ma ọ bụ n'ụlọ ọrụ redio ma nke telivishọn narị ha ahụ ndị a na-eme ikuru ha ndị okpukperechi Kraịst amanye ha sị ha ma ha ekwughị kwugide Kraịst na a ga-egbu ha asị enweghị ebe a na-ekwupụta ịhụ na ka ụlọ ụka a gara ha echi gara aga gbuo dọkịta bekee gbuo onye ka ọzọ aga na Greenfield mahadum n'ụlọ nke onye nkịtị nwe tụtụrụ ndị mmadụ buru ha egbuola mmadụ 3 a na-ekwu okwu saa ga-akwụ ha 800 billion ma ọ bụrụ na enweta ha agaghị egbu ndị ọzọ gị hụ nke ndị ke na South East side a na-agbagharị ama m ihe a ga-eme ịnụrụ ihe sinetọ Ọji Ụzọ Kalụ kwuru echi gara aga okwutechaghị ihe atụrụ anya n'aka ya ikwu ma ọ bụ n'ọnụ ikwupụta dịka onye ndu onye chịrịla steeti Abịa ya na-aghụghị ọnụ ya n'otu mgbe ya ekwuo so dị mkpa ihe a Chidema gị nọ na-ekwu kemgbe ụwa so dị mkpa ka akpọkọta otu niile n'ala Naijiria a na-ajụ onye ga-akpọ oku ya so Buhari na ọ na ọ chọrọ ka Naijiria guzosie ike dịka mba dịka otu ọ dị na mbụ na a ga-akpọ oku akpọta ndị isi ndịka ya nwe ihe Chidema gị nọ na-ekwu kemgbe ụwa kpọta ndị isi ka ajụ ele ehewu nsogbu ele ebe mgbirigbo ọnụ gara ebe mmiri ama eze ọ ya wa ajụjụ anọ na-ajụ a na ozi nga aha akpọkọta ndị mmadụ asụ ngwa jideka ka anyị na-aga ọsọ wụrụ na-emeghe ya na Awụsa agbatala ọka nsogbu nọ agwọ nọ n'akịrịka ọ dị mma ka lọtazila ugbu a na Nigerian News Guide onye isi ụlọọrụ Adapam akpọkọla ọchịchị etiti banyere okporo ụzọ siri afụ gawa Adapam nakwa egbe ma ụzọ dị mma na osote ya nọ n'agha mkpuke dịka ọ na-eme atụmatụ ịchụ ya n'oche tutu ala Igbo ere eji aja ndị bishọp ala Igbo ndị ọdịnala nakwa ndị ọzọ kwesịrị idoziri Nnamdi Kanu ESN nakwa ndị gọvanọ ala Igbo ya ka otu na-ekwu dịka ha sịrị na ọ bụ ụzọ dị mma ka a kacha akpọ asị n'ime ndị gọvanọ ala Igbo niile ka anyị hụrụ na Nigerian News Guide n'ụtụtụ a. ịhụnanya ya ihe anyị kwugo okwu ya a na-ekwu okwu ọrụ nchekwa a na-ekwu okwu ịhụrụ ihe mere nwanne echi gara aga asa gara lee ụlọ gọvanọ ma ihe ọkụ asa egidere onye isi ndị otu ESN gbuo ya nwanne m akwadoghị m otu esiri ga gba ụlọ gọvanọ ọkụ ọkpọta na-echekwu ke ma nwanne onye ozile n'ihi na ga-eso na arụrụ ala dị mma ma ịhụrụ ihu dị mma ọ ga-esi n'ama onye apụta akwa ịhụ na ya ihe ọzọ m na-akwado okwu otu esiri chụgide nwa amadi a gbagbuo ya enwere Igado na South West enwere Pantami enwere Shekau kemgbe ndị ọrụ nchekwa gwaisi Shekau egbubeghị ya enwere ọtụtụ ndị ọzọ na-enye nsogbu na-akpa ike na mba ugwu na mpaghara ugwu ka ala Naijiria ihe a nọ a na-achọta mere enwere kidnappers bandits ntanimo a na-ebu ego na-ebi ha a na-ajụ ha gịnị wu nsogbu unu enweghị nsogbu a na-achọpụta mana ndị ka nsogbu ha emere otu onye n'ime ha ESN onye IPOB oku ekwentị n'abalị gara aga na Channels Television ya na-ekwu ya wee mapa afọ ya na-ekwusu lekwe na ọwụ ha gbara ụlọ gọvanọ ọkụ ọhịa okwu na ọwụ ha mere mana na-egburu onye isi ha na mpaghara Imo steeti ma ọwụ onye osote onye isi ha ya wụ onye asọwa onye awọmamma akwa ịhụ na asị ihe mere o ji gbuo ya n'ihi na gọvanọ Imo steeti na ọtụtụ ndị isi ndị ọzọ nọ na-ezigara ozi si ya pụta na ESN bịa buru akpa sowe Ebube Agụ ya ajụ mba mana nke ahụ ebubo na-ebu ebu ọ wee ebubo ihe nkwesu ihe o kwuru ihe mapa afọ kwuru asị m na ihe mere eme asị m ihe o kwuru a na-ebo su na ọ bịara sị na ọ bịa dọnyere ha ukwu na Ebube Agụ ya asị mba ka a hazie ihe
ka a hazie ihe asị mba ha ekwere n'ihi o ledara gọvanọ anyị ma onye ọbụla anya ihe a okwu ha na-ekwu okwu atụtụrụ ya gbagbuo akwadoghị m ka aha obodo ọbụla nwere ndị na-akpa ike obodo ọbụla nwere ndị eji eme ọnụ obodo ọbụla nwere ndị wu gidigidi ya wu ugwu eze ebubo agụ ahazie ya na ihe na ọnwụ ihe ọjọọ onye si gị na ọnwụ ihe ọjọọ a na-ekwu okwu otu iche egbu ndị ebe ụlọ anyị ndị na-akpa ike ọgwụla ihe nsogbu gị dịka ndị gọvanọ mpaghara South East achị ọcha a na-eme eme ihe ọzọ m na-ekwu okwu ndị South East ndị isi ụlọ okpukperechi nke Kraịst akwe na-aghọta na ndị eze ekwere oge kwuru okwu otu kwuru okwu New Nigeria Development Ambassadors onye ihe nọ n'ihu akwụkwọ akụkọ anyị na-ekwu okwu sị na ndị bishọp dịka Archbishop Chukwuma Ejevi Obinna David Onoha Lazarus Moka Living Faith Living Christ Daddy Hezekiah ndị Mike Okonkwo laha ọtụtụ ndị bishọp ndị ọzọ n'ala South East gbagbu na ha biko ha pụta n'ihi na mgbe ihe a ga-ere ọ ga-ere onye ọbụla agakwa aba ma ụlọ ụka gị ga-ere agbaka gị okpukperechi gị ga-ere ụmụnne gị ụmụnna gị ma Chukwu ekwela a na-asọ ha biko bụtụtanụ eze Obi Achebe Agabuso eze Ilomanya ohiri Ikonne ndị eze ndị South East gbara gburugburu nwa eze nwa bekee na ndị ọzọ biko pụtanụ gwanụ ndị asị ha biko ka ahaji ọwa akpụ na unu edebere gbara na-aga emechaa ya dịka awụ nweta ego nyetụnụ ndị gọvanọ nyetụ anyị ego eji agbụ ọwụ ihe anyị nọ ọwa ọnọdụ anyị nọ n'ime ọnọdụ anyị n'ime ewu ọnọdụ anyị ga-esi agha gbabụ Jehova n'ala ndị ọzọ a ga-esi agha gbabụ Jehova n'ala Moab n'ihi na ndị anyị na-emeri na mbụ ha na-acha anyị ọchịchị anyị gbara ha bụ ke Jehova n'ala ndị ọzọ ọwa abụ asa anyị na-akwụzi abụ dịka ndị a dọrọ n'agha. How can we sing the lost song in a strange land? Ọnọdụ anyị nọ n'ime ka dobere ebe a n'ihi na anyị hapụ gị n'ụtụtụ taa dịka o si dị gị n'obi oge anyị ga-akụrụ ọnụ tupu gị ike na-akụcha gị ọ dị mma 08150501073 ka akara ekwentị anyị n'ụtụtụ taa maọbụ n'akara Facebook anyị Daniel FM ụra Ezukoo ebe anyị agụ na-egbu oge ọbụla n'ụtụtụ taa 08150501073 maọbụ Daniel FM Owerri na akara Facebook anyị ịbọọla chie ndewo ya gazienụ Omejua. Ndewo. Ọ na-ewute m ebe ọ dị ukwuu na ndị niile na-enye nsogbu na ugwu Awụsa agbachichara ha nkịtị. Ọ bụ nke anyị ka a na-achọ. Ndị na-atụkwa ndị nke anyị bụkwa ndị nke anyị. Amaghị m ka m ga-esi ikwe ya bụ na mkpụrụ okwu na-adịghị mma. Ndị isi nwekwa ndị nghọta na o nwere ihe ndị a na-achọ ịnụla na ha ekwuola okwu na ndị gara gbuo onye ma na Kaduna bụ jihadist. Mgbe a na-ekwokwu jihadist onye nye ọzọ na-ekwokwu ọ jihad ọ bụ na ha lụchie ebe ahụ ha jikwa na-agakwa ebe a so ka ọ dị mkpa ka anyị chịkọọ onwe anyị ọnụ ma ndị isi ụka ma ndị isi obodo ma ndị isi onukwu na onye nta ka anyị mara n'ọgba ala Igbo ka a na-ekwu okwu ya ka e nwee ike nwee nchekwa nke tọrọ atọ ka ọ ga-abụ onye na-abụkwanye ya ezuru ike onweghị ka a ga-esi okeleba ihe nke pantami ka ndị ha niile tụnyere ha n'ugwu ruo ma gọọmenti onwe ha na ihe ahụ mere dị mma na o mechala ya na agaghị onwe ihe a ga-eme ya peta ọ bụrụ akụkụ ebe a asị ka egbuo ya o kwesịghị ka ọ dị otu a ndewo ọ dị mma ya gaziere gị nụ ụwa mara gị mma 08150501073 08150501073 ịbọọla chi ọsọgbu Ugorji ịbọọla chi abọọla m chi nụ ya gaziere gị na-abụkwa Chidema gị ụtụtụ ọma ke gị ndewo JP Clark JP Clark esi m dekede abụọ ikwudeta na na mokwu Chidema gị ka m lụso gị kwukwe ụbọchị asaa akpatụghị maka ụlọ gọvanọ gburu ọkụ ọ dịghị mma akpatụghịkwa maka nwafọ Igbo egbusiri ihe o ji ewute m owo egwu ụmụ Igbo ndị nwere obi ndị wudi mba isi otu egbucha ha nwụchaa ọ bụla gị na-awa ụmụ nwaanyị mgbe ndị ga-echekọbala Igbo mgbe ihe ndị iro ha ga-agbapụ ha ma ọ mgbe ihe dị aga ji achọ dike ga-apụta ọ na nwa afọ a na ọ nwere ihe atọ ọ na-eme ejidere ya n'ụbe ikpe dị ka esi eme ndị ọzọ ikpe ịhụra na kọntrị onye ụra na-achọghị ka ha na mmadụ ibi ebi n'udo ihe ọbụla gwara ya oge ekwe oge a sị Naijiria dị mma ndị Igbo onye na-ewu ihe ewu esemokwu anyị n'ụlọ ka ekewa Naijiria oke asịrị gịnị bụ problem uru anyị ekwuo okwu resort control gọọmenti ajụ anyị ekwuo restructuring gọọmenti ajụ anyị ekwu okwu national conference ha ajụ ele otu iche ndị eji iche ọ dị ka federal gọọmenti o ji ihe mmasị na achọ ka ihe
na-ekwu ya dị maka anyị na ha mezie. So it's not that these people with all these things anyị na-ekwu ka emezie ha chọrọ ihe ga-etinye ntị gbanwere ebe anya ha nọ. So I support rotation egbuchi nwa afọ ndị Igbo anyị honestly because egbuchi ahụ taa ọmụmụ a wụbara gị na awụ nwaanyị ga-abịa ịlụ ọgụ a I support of ya ahụ. Ọ dị mma ya gazie no. Ọsọ mụ na gị nwaanyị. Ọ dị mma. Awụkwa ahụ nwaanyị nna m. Ọ dị mma 08150501073 ka kwa akara ekwentị n'ụtụtụ taa biko no 08150501073 Bọlachi. Bọlachi Chinonso Ugorji na Kachidemadu. Ya gazere gị no Abraham. Ndewo. Maazị Abraham Chigbo esi ụmụ community Igbo. Ndewo ya gazie. Nke m chọrọ ikwu ụgwọ oke ebube na Naịjirịa. Ya ebe na Kaduna abịara n'ime chọọchị kpọrọ ndị ekpewere chọọchị na Baptist chọọchị kwuo. I don't know, I'm not a very country in the jail. They were doing Lebanon, Tani, one terrorist. Then I managed to gather information of over 250 million Nigerians. A terrorist. Then when you have never, I don't even understand. I'm not a very country in the jail. Okay, so I can't say that. On the most of them, they are not going to Boko Haram, and the boat are not going to Romania. Okay, Yehoah. I can't go white country who really flew. And on so time to get to Ariana, not to people say, who is fooling who? Ọ dị mma nwanne m ya gaziri gị no ị na-ajụ who is fooling who. Ọ dị mma o Chineke nyere anya ka ọ dị mma n'akara Facebook anyị ka ahụrụ nke gị ugbu Benedict Martins isi ụtụtụ ọma Maazị Ugorji na Sachidema gị na aha gị bụ MC Thunder C Okuku debata ozi nke dị na mpaghara Owerri West na Okuku na-agbakwa ọbara ọzọ ka ọ dị ugbu a n'ihi na ọ na-atụfuola nwa ụnụ nwoke n'ụlọ gọvanọ n'ụbọchị Satọde na ọ bụ onye ọrụ civil defense ezigara n'ụlọ gọvanọ Maazị Obinna Okorie ka mkpụrụ obi zuru ike na ndokwe no ịnọgara mgbe ọchịchị anyị ha ga-eguzo bilie ma megide ma lebara okwu ndị IPOB na-akpọ oku maka mkpụrụ na nke onwe ha anya ọ dị m ya gaziri gị no Benedict Martins Ernest Onyinye mmadụ isi ọ dị mkpa ka ndị gọvanọ ndị South East kpọkuo ndị IPOB ma mee ka udo dị n'etiti ha maka na asị na-egbuo dike maka na asị ka egbuo dike mgbe ihe dike na-emeruo achọwa dike ọ dị mma egbuo dike na ọgụ ụlọ oge ogoro achọwa dike ndị Igbo niile kwesịrị ịkwado ESN na IPOB ọ ga-emekwa ka mkpagbu a na-enye ndị Igbo kwụsị ọ dị mma nwanne ya gaziri gị no ana m ekelekwa gị Comrade Digwe ego maka ozi gị ahụla m ya gaziri gị wamara gị ma 08150501073 na nkenke biko n'ihi na oge adịghịzi ka ọ dị ugbu a Bọlachi. Halo. Ndewo. N'eziokwu anyị na-anụ gị ma otu gbaghachi anyị azụ ikuku nzikọrịta ozi ya ga-nsogbu otu a ka ike gbapụzi aka anyị laghachite azụ anya nwee ike gaa n'ihu na ya bụ ihe omume n'ụtụtụ taa na redio Ọhaneze Darlin 107.3 FM ori n'omume anyị bụ Igbo Ezukoo nke taa nọrọkwa n'ebe ahụ ma na-ege ntị. Darling FM. The People's Radio. Please, sir, how do I get to Retire Well Crescent? It's easy. Just go straight on longitude 155. Take a 360-degree turn. Then traverse on the trajectory. And bam, you enter the streets. You can't miss it. At Stanbic IBTC Pension Managers, we believe that preparing for the future should be easy. Email switch to pensionsolution@stanbicibtc.com and let our experienced managers help you get started. Stanbic IBTC Pension Managers, a member of Standard Bank Group. If you know Sabi transfer news, you fit tell your party say na your team get correct top striker. What are you talking about? If you tell your party say na your team get correct top striker, dem fit shout dey follow you argue. No way. If dem shout dey follow you argue, everybody for viewing center fit shook mouth for the matter. If dem shook mouth for the matter, you fit fall your hand for the matter. If you fall your hand for the matter, you fit kick bench as you dey vex.
Abeg, before you enter yawa, settle the matter with Google search. Get the latest football news, live scores, transfers, probabilities, and anything wey concern football with your Google app. For your stone-coated roof tiles, marble, granite, and all tiles, aluminum profiles, foreign doors, and all sanitary ware. Go to Desmond Nigeria Limited for these and many more. For affordable price and quality, you'll be satisfied. Come to Desmond Industries Nigeria Limited for your stone-coated roof tiles, water collectors, aluminum profiles and accessories for your windows and partitions, stainless steel pipes and accessories for your staircase and handrails, PVC ceilings, marble, granite, and all kinds of ceramic tiles, as well as foreign security and bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles, complete sanitary ware, sale and installation, all at prices and quality that will satisfy you. To get these and more, visit the new ultra-modern 3D Building Materials and Finishing Plaza, Timber Market Junction, Road Safety Road, Naze, Owerri, or Ken Desmond Plaza, 197 Douglas Road, Owerri, or Ken Desmond Plaza, 88 Abba Road, Umuahia. Phone 0803-553-2369. To all the customers around the globe. Chief, how come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emaco Plaza? AO Emaco Plaza, 58 Huber Street by Tetlo Road, Owerri, is the place for electricals and electronics. For those with highest in electricals and electronics. Welcome to AO Emaco Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Berliak and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emaco Plaza, 58 Huber Street by Tetlo Road, Owerri. Phone 0803-7213-214. Email emacoglobal@yahoo.com. Emaco Plaza, 58 Huber Street by Tetlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals and electronics. Expressions without words won't have it any other way. Moments will feel joy. Been lost in the moment, the freedom. You will find that's what's celebrating. Find the satisfaction in the nourishing trend and sparkling. Celebrate a little ways, making big differences in the nourishing trend and sparkling. Enjoy in red grape, white grape, peach variants, Valletta sparkling fruit drink. Celebrate every moment. Another premium product from Intercontinental Distillers Limited. Please, sir, how do I get to Retire Well Crescent? It's easy. Just go straight on longitude 155. Take a 360-degree turn. Then traverse on the trajectory. And bam, you enter the streets. You can't miss it. At Stanbic IBTC Pension Managers, we believe that preparing for the future should be easy. Email switch to pensionsolution@stanbicibtc.com and let our experienced managers help you get started. Stanbic IBTC Pension Managers, a member of Standard Bank Group. Luxury building and accessories. Original Tyson. Luxury Building and Accessories Limited. Ebrula Patano Bodanyo. Italian chip coated roof tiles. Bobamba Italian roof tiles. Eta Kuchenulo. Kajara Kaja. Asuna di Boroja Unkenele Kasina Mirina Mumaya. We also Kizuru Italian stone coated roof tiles. You can do Luxury Building and Accessories Limited name with Taranye. Already Dirinapo. Galaxy roof tiles. Yana luxury roof tiles by Feru. Obuya Beba Kedina tiles. Owenji Marapuriche. Odin Fekunya Nulo. Odi Yanyaro. Okwakaya Walimuya. Odi Hegatapuya. Owekwarakongwa Kegebo Chebeli Bakaya. Obuno Kamu. Obuno Kemiri Noyi. Okebe Karo Kido to Pesere. How are you? Shingle, Bond, Classic, Shake, Roman, Milano, Tisa, Slate. No, didn't just the teacher. Koloyadi Gataria Tario. 070-40-333-333. Kajara Kaja. Italian stone chip coated roof tiles. I won't tori about Mr. Johnson and his family, but now Asante give me the tori, now so I will follow just you. So they talk say Mr. and Mrs. Johnson meet for yonder, but I not they sure where Mr. and Mrs. Johnson for meet sha. I not they there, but anyways sha. Make
make I continue the story. Nobody fit tell your tori pass you. Na the reason why if you wan enjoy family love tori, correct Naija gist wey go make you laugh. Follow gum body with the Johnsons on top Africa Magic Family. Get your GoTV decoder, GoTenna, and 1 month GoTV jolly subscription for only 6,900 naira to enjoy better Naija drama, film, sports, and telenovela. GoTV, love it. If you don't know the transfer news, you might tell your friends your team has the top striker. What are you talking about? If you tell your friends your team has the top striker, they might loudly disagree. If they loudly disagree, the whole viewing center might get involved. If the whole viewing center gets involved, you might lose the argument. If you lose the argument, you might kick the floor in frustration. Before things get out of hand, settle it with Google Search. Get the latest football news, live scores, transfers, probabilities, and so much more on your Google app. ShopRite's baby promotion is now on, where you save even more on everything your baby needs. Buy any 2 Huggies disposable pants at 5,999 naira 99 kobo, or buy any 2 Molfix baby pants at 7,999 naira 99 kobo. All prices valid till the 9th of May 2021. For lower prices you can trust always. This is an infomercial. Arising from the ongoing restructuring of the Imo State Internal Revenue Service (IIRS) and in accordance with the Joint State Revenue Committee Asset Consolidation Policy recently agreed between the 27 local council chairmen and Imo State Internal Revenue Service, the IIRS has been mandated as the sole assessor and collector of all taxes, revenues and levies due to Imo State and all the 27 local governments in Imo State. This is with a desire to make tax payment and assessment easy and convenient for all our esteemed taxpayers operating in Imo State. Sequel to this, the IIRS has opened offices in all the 27 local government headquarters in the state. Taxpayers can now enjoy the convenience of going to any tax office nearest to their location at all local government headquarters to pay their taxes and access many other services provided by IIRS. Please note that all activities that are obtainable at the head office of the IIRS in Owerri Municipal can now be undertaken at the IIRS local government tax offices statewide. Such services include motor licensing, both renewal and fresh ones, tenement rates, land use charges, market stall rates, withholding tax, property rates, stamp duties, consumption tax, signage and advertisement fees, permits, capital gains tax, license, kindred revenues, etc. are now payable and accessible at all local government area headquarters. Tax benefits you. Pay your tax. Signed, Justice R. Okoye, Executive Chairman, IIRS. Igbo Ezukoo na Radio Haneze Darling 107.3 FM dịka mụ Chinonso Ugorji na Sachide Magụ nakwa n'ebe a n'ụtụtụ taa imete gị mma na ya bụ ihe omume. N'ịga n'ihu na Nigeria News Guide ka nyekwara isiokwu ndị a. Atụmatụ Social Protection Scheme bụ ngwaọrụ eji ebelata ụbịamọnụ ntụ ya ka onye ndụmọdụ pụrụ iche n'okwu SDG Princess Ude na-ekwu. Ndị ide nwere na steeti Imo kwesịrị ịgbaso nzọmụkwụ Alex Mbata n'okwu mmepe obodo, nke ahụ bụ echiche Ode. Ụmụ nwaanyị ndị na-adabere n'ụmụ nwoke maka ịnya ndụ bụ ndị umengwụ na ndị na-enweghị echiche ya ka Chinonso Emeruo na-ekwu, ka anyị hụchara na Nigeria News Guide n'ụtụtụ taa. Ihe anyị nọ na-ekwu okwu ya oge ọ dị ugbu anyị na-ekwu okwu ọrụ nchekwa na-ekwu nta ekwu imo nkwu maka ọnọdụ anyị nọ na Naịjirịa na-agbanye mmiri. E nwekwara ndị ọzọ nọ ihe ha nọwe iche echiche otu ha ga-echi na-atụtụrụ ụmụ nwaanyị ndị ke nọ na di na-anapụ ha di ha, na-atụtụrụ ụmụ nwoke achụkpa ha anara ihe ego nwake ntakịrị agaghị eji abara ndị nwe ha uru, bara nwunye ha, bara ụmụ ha, bara nne ha, bara nna ha, bara ndị enyi ha ụmụnne ha uru. Ndị ke ndị oji ama aga owu na oji akpa ka owu oji egbe ka owu oji mkpịsị ode akwụkwọ ka oji nwa agbọghọbịa na-ekwu ya Chinonso Emeruo onye wu onye isi oche Chino's Beauty Saloon Collections and Event Management ọ nọkwa na Wos Legat n'Owerri ya na-ekwusu ụmụ nwaanyị ọbụla na-adabere na nwoke ihe anụ na mpaghara ụkwụ gị na nchịkọrịta ụkwụ gị abụọ gị were ya gị bupụta ya ihe eji egide ụmụ nwoke ma ndị ke na-alụbe nwaanyị ma ndị ke lụ nwaanyị na gị na-afọrị ha
ọ sị na ọ dị ha ma na ndị awụ ndị umengwụ na ndị na-enweghị olileanya ndị ike ụwa gwụrụla na ụnụ ị nwere ike n'ime gị na-enweghị onye Chineke kere gbawa ya aka ihe aka Chinonso emere ụnụ na-ekwu na-enweghị onye Chineke kere gbawa ya aka ọ sị na ya zụrụ onwe ya n'ụlọ akwụkwọ gagide mee ihe mepee ụlọ ọrụ na-eme gị hụ shu ntanimo ndị ka ọ na-arụ na-ebupụta ndị mmadụ na-ere a na-azụ akweghị na ya a na-eme ndị mmadụ ọnọdụ anọ n'ime ya a na-ama mma ndị ka ọzọ anụrụ ihe ha na-agaji ụtụtụ sogide ụmụ nwoke gbagide akwụna cheche ịga 40 gị gaa Mimi gị gaa Owere akwutezi okwu gị nụ na Abuja echi Fraịde gị hụ ya plen na-alọ na-abịa Owere gị hụ APC gị hụ ka na-agba ha bịagaba ịfọrị ụmụ nwaanyị na-afọrịkwana ha nara ihe ego ihe Chinonso emero na-ekwu onye nwe Chinonso Beauty Salon na collections na event management nke ọzọ anyị nọ na-ekwu okwu ya enwere nwoke a na-akpọ Alex Mbakwe ụbọchị ole na ole gara aga asọ ọrụ kilomita ụzọ abụọ n'Owere a mbata ole ebe ndị bilonia ndị ọzọ ebe ya nọ ọ naanị ha kpatara ego ndị ka ọzọ kpata ego ha eji aga họtel ha kpata ego ha eji aga mba ofesi arụ ntara imo anyị anọrọ ebe atagbo nwaanyị n'ahụ mmadụ 50 ruo kilomita ụzọ abụọ ịma ihe ọ ga-apụta n'otu obodo n'otu steeti eme ya n'ala Imo eme ya n'Abịa eme ya n'Enugu eme ya na Anambra eme ya n'Ebonyi ịma na ebe a emepere ndị mmadụ ga-abịa n'onye nwe ụlọ ọrụ ngwaahịa akweghị na nwaanyị Ude SDG nụkwa na-ekwu okwu na anọ n'ụbịam karịrị akarị o jụzọ ka alụkwukwere echi gara aga na-emechuru lokal gọọmenti sistem na ihe mere oke na ọrụ mgbe ha na-enwe kansụl enwe PA kansụl enwe onye ndụmọdụ ka chairman na ọ na-adịtụ mfe mana ugbu a ha elechala ihe niile ha nọ steeti anọchi ụzọ a na-ekwu okwu so a kwesịrị imela ụbịam n'ime ime obodo na News Echo ka anyị hụkwara isiokwu ndị nke a ụra agaghị abụ ọchịchị steeti Imo anyanwụ maka igbu iko nsọ ya ka IPOB na-ekwu ọchịchị steeti Ebonyi ehiwela mahadum teknụzụ ọhụrụ na mpaghara Izi dịka afọ 6 gasịrị ụmụafọ Enugu etoola ụgwọ anyị n'ihi ike ndị dị egwu ọkparala na steeti ahụ Ụzọdịmma abịaghị ọgbakọ dịka ndị gọvanọ South East kwadoro mgbanwe usoro ọchịchị tinyekwara ndị uwe ojii steeti dị iche iche ya ka hụrụ na News Echo n'ụtụtụ taa akweghị na ihe ndị pọp kwuru na Ụzọdịmma ihe News Guide kwukwara na asụ na ya ka a kacha kpọ ụgwọ enwe ihe mere eji kpọ ụgwọ akwe na-aghọta nna m na-ekwusu iko nsọ egburu lekwe iko nsọ akwa ya lekwe ihe ndị ha ọ dabaghị ndị uwe ojii ma ọ bụ ndị civil defense egburu onye ọbụla gburu ha ga-akwụkwọ ụgwọ ya onye ọbụla na-egbu mma ga-esikwa na mma megịnị ala ọkwa otu kem mana ndị ike a na-enwe ha n'obodo mgbe Jizọs akpụ ya na-aga ka agagbuo ya Pita mere mma lee ntị Makọs zapụ ya Makọs onye iberibe Jizọs ọma ha na Pita bụ mma ọ sị ya tighachi mma n'ụbọ a na-ejide mma maka adị ama gị hụkwa agwọ gị igbo gị hụ ọ bịara egbu gị mee gịnị gị gbuo ya akwe na-aghọta ọ dị mma na white paper ka anyị hụkwara isiokwu ndị a ebube agụ egwuila dịka egwu m ya ka ndị gọvanọ South East na-ekwu katọọ mwakpo emere n'ụlọ Ụzọdịmma na nso a ya bụrụ ma nwa m amaghị nke o riri n'ihe ọmụmụ mgbakọ na mwepụ akpọ m oku ka eme ya nyocha DNA ya ka Ugonnozirigbo na-ekwu ka anyị hụrụ na white paper n'ụtụtụ taa Ugonnozirigbo wee na ya ụlọ ọmaghị ede ọmaghị agụ nwa eyighị nne oyighị nna ya o yiri onye ele onye nwa yiri ya ụlọ oyighị nne akwadokwara m ka ahụ nwa m ọbụla mewe iti bọrọ ibo otu ka ọjọọ ya kama e nwekwara ụmụaka mgbe ha nọ na praịmarị ọ nọziri aga ha ma akwụkwọ ha wee iche ụkwụkpa ha na sekọndịrị ma ọ ka eji agụcha eji ala ule waye ka hụ ha chake mụke ka ọnwa anụcha ịma ọkpụ ụzụ na-eji aka ya nụcha ọlaedo na ọlaọcha na ọla nchara nụcha ha nọ n'ọnọdụ ekwesịghị ịnọ ọwụtọ ha n'ụlọ ọ dị mma na Nassau Express ka anyị hụkwara isiokwu ndị nke a n'ihi enweghị nchekwa ndị gọvanọ South East ọha na eze ndị Igbo akatọọla mwakpo emere n'ụlọ Ụzọdịmma kpọọ ọchịchị etiti oku ka ọ chọpụta ndị kpara ya bụ arụ onye isi oche otu AUJ na steeti Imo n'oge ochie Onye na-eke akwafela n'otu ndọrọndọrọ ọchịchị APC ya karịrị na Nassau Express n'ụtụtụ taa 08150501073 maọbụ n'akara Facebook anyị dara nefe mụrụ anyị ebe ahụ ụmụnna anyị agụọ ya na-egbu ya oge bọọla chie ya gaziere gị nụ anyị abụọla chi ndewo gaa n'ihu ihe m na-etinyeje ọnụ na ihe gbasara sekuriti ewuwe na Naịjirịa maka ma a na-aka egbu mmadụ karịa nnama na ọkụkọ na ewu and o nwere ihe m jiri like ya president anyị very well na president na-agbalị because in the face of all these things onye ehi ga na ekwu ụka tara gịnị ka ọkwanye eme ihe
then ma ụlọ aka so onye jide AK47 ejide agaghị eme nka so ihe ha dịka otu onye jide AK47 ebugo agarịwa ndị anapa mmadụ anapa adịkwa n'ala Igbo anyị ebe ka anyị ekpekpọ nkụ then mine dra mere ebe dara dịka ọkpọshpọsh dịka ọtụ gị bịa elele onye dịka IPOB na onye isi gbuo agaghị echọpụta onye Boko Haram ma onye isi ke hesmen onye oke gburu onye ka anya ọ ga nkwatụ ebe ọ ihe shi anyị n'aka ọ gbara oke nọ n'ụlọ gbara oke nọ na mata sọte nọ n'apa so ma anyị a ga-echekwa onwe anyị ebe a anyị enweghị ike imetetu ihe ọkpọgule okwu ihe eke mgbe oke onyeisi echi ọbụrụ sọ ebube akụ ọ gakwa ime ma ndị ka anyị nyere ya aka ma ha nyere ya aka aka na ndị ka nwere ike mekarịment otu ọrụ ọkwa otu ụzọ nke echewe so gbakwana na ndị ka echewe achụ achị ihe biko kwere ụgwọ ka kwụrụ anyị ekpọbiri anyị ọ dị mma ya gaziere gị no ya gazie eji maka ha na n'ụlọ gị ka ọ dị ugbu a n'ụtụtụ a n'ihe anyị bụ Igbo Ezukoo 08150501073 bụ akara ekwentị anyị ọzọ Ịbọlachi CPC nwanne m Ịbọlachi onye Nkuka Ịbọlachi abọọla m chi n'ụkụka aba awe no nna anyị bụ Chidi ekelela m ndewo aha m bụ MC Chibueze Nwakire ọ dị mma MC ndewe no esemokwu bụ ọha ji na-abụọ onye nke m gaa n'ihu ịgbaga eziokwu ikpu ka ebe eziokwu ndị gbara ụlọ gọvanọ ọkụ ga-emetanụ ya na marụmarụ ndị ọwụ ndị ka eji gbanụ nwanne anyị nwoke ndị anyị pụrụ ike iji na-eme ọnụ maka ebe ga n'ihu gagbuo ya akpara agwa ọjọọ ebe ụlọ nwanne anyị nwoke na-ebe onye okwukwu nọ na nke gọvanọ nwa ọnwụ ya mụrụ ụbọchị ole gara aga m na-ajụ ọ bụrụ ma arụchi ụlọ gọvanọ a ga-afụlitebe ndị a egburu bikọs of ụlọ gọvanọ akpụrụ ọkụ debe nụ ihe n'ala Igbo especially n'Imo steeti ọchọrọba ebe ndụ onye egbugwara nsogbu ọzọ ga-abịakwasịkwa ọya ka m na-egbu chikwa ekwela ịnụ ya gazie gị nwanne m anyị sị ọzọ emela ya mekwa nga ya na Facebook anyị ka hụrụ ozi gị ugbu a ebo David Mesifo isi na gị hụrụ ihe ọ dị mma nke a bụ okwu mkpọrọmasị nụ kwanyere gị nka tupu gị batara nyozi gị n'ebe a Benzubi isi Chinonso ị na-atụnye n'ụtụtụ a ka gọọmenti steeti Imo chọta ụzọ ha ga-esi nwee mkparịta ụka ha na ndị a na-akpọ oku ha na ndị a na-eme mwakpo na steeti Imo n'ihi na steeti Imo bụbụrụ steeti nwere udo n'oge mbụ n'ala anyị gba gburugburu kedụzi ihe mere o jiri bụrụ ogbe ọgụ na mgba ka ọ dị ugbu a na-ekwu na eme ngwa emeghara ọdachi ọ dị mma aha gị bụ injinia Benzubi Ogochukwu ya gaziri gị nụ ma eleta Peter Uche isi na ugbo nyere nsogbu a na-enwe na steeti Imo ka ọ dị ugbu a bụ ka agwa gọvanọ Hope Uzodimma ka ọ gbaa arụkwa gị ma ọ bụghị ya ọ dị mma ozi gị ebe ahụ adabachaghị adabe nụ humble child isi Sachidi na Chinonso ụtụtụ ọma ya gaziri gị nụ na ndị egwu ndọrọ ndọrọ ọchịchị ka ọ dị ugbu a ebibiela ala anyị na ọ bụ naanị Chineke ga-anapụta anyị n'aka ha ọ dị mma ya gaziri gị Chijioke Zeneduru isi ụtụtụ ọma nọ nso Ugorji CPC nakwa ndị Chidịema gị na gị bụ Duru Chijioke si ụmụ goma debata ozi gị na nweghị onye ọbụla nwere nchekwa ka ọ dị ugbu a n'ala anyị gba gburugburu na ị naghị ahụkwa ka ọnọdụ ọjọọ a na-ebi n'oge dị nso na ọnọdụ enwe nchekwa na mpaghara ala Igbo na Naịjirịa gba gburugburu bụ na bụzichi bụọ anọ ọzọ ka ọ dị ugbu a n'ala anyị gba gburugburu ọ dị mma ya gaziri gị nụ ị na-ekpe ekpere maka Naịjirịa ka kwuru mma n'ọdịnihu wa mara gị